Tụọmanụ ụmụ ọdịnala Igbo, tata bụ Eke. Asị m Eke ọma, Eke ndụ, Eke udo, Eke agamnihu. Tata wee Eke bụrụ izu ọhụụ n'ọgụgụ izu n'ala Igbo. Asị m ka izu ọhụrụ anyị banye tata wetara anyị udo, wetara anyị ndụ, wetara anyị ihe akụ akụ na ihe enwe enwe. Asị m onye chụba anyị ya daa, ọ bịara egbu anyị ya gbuo onwe ya. Onye si na anyị ya anwụ ya nwụrụ. Onye fụ anyị si na ọfụwa anyị si ya kpuo isi. Ọfọ ndụ ka anyị na-agọ n'isi nwoke n'isi nwaanyị. Anyị si na anyị ga-apụta ihe, anyị ga-edu udo. Anyị ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Si ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-atụrụ nzu n'edo tata gọzie anyị. Tata wụ Eke n'Orie na Afọ. N'afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa mmiri, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Onye ọbụla na-eme ọdịnala na-acha isi awọ. Onye na-eme ọdịnala na-asọ nsọ ala. Wee jiri ohere a na-akpọchite ụmụ Igbo azụ, esi ụmụ Igbo unu nataba n'ọdịnala Igbo. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee bi ndụ. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee bi ndụ. Ọ usoro ndị biri ndụ tupu anyị nwa bịa ụwa si wee bi ndụ. Ọ ka Chukwu Okike si wee tụzielu ndị Igbo aka isi wee bi ndụ. Ọ ihe dị n'ala anyị, ọ ihe anyị ji wee bịa ụwa. Isiokwu nji maka ya wee bịa tata bụ ịkọwa gbasara ọdụ ọmụmụ na mkpa ọ dị na ngwuru ọbụla ya eme gịnị akpọghachita ọdụ ọmụmụ dị na be ha. Ndị ụfọdụ na-akpọ ha akwali ọmụmụ, ndị ụfọdụ akpọ ha ọdụ ọmụmụ. Ịma na Igbo na-asụ n'onu n'onu. A lot of families, ọdụ ọmụmụ ha draws into existence. Dụta na mgbe mgbe nwa onye ọcha bịara, a bịa use all the possible means a ga-eji wee enslave our people wee bịa. Onwe ndị tọchọrọ, onwe ndị atọchọrọ, o nwere ndị ejiri ọnụ wee lie, and aka na-eri most of us till today with ọnụ. Ihe ndị shop na nwa onye ọcha ya bịarozi bịa mmanya onye Igbo ọbụla by force ya ji ụka. Nke ahụ adịrọ possible, mana ihe ha jizi erizi ndị be anyị wụzi gịnị ọnụ. Asagide gị sagide gị sagide gị sagide gị sagide gị na-eme ka onukwu. Onye Igbo eriri eri ya bụzi bịa na-emebisi akwari ọmụmụ dị na be nna gị, na-emebisicha ọdụ ọmụmụ. Ọ na-eme gị na ọ na-ebute alụ ngwuru dị iche iche ifuru are suffering because of ihe a na-ekwu okwu ya. Mana ekene dịrị ndị ichie na ha ejiri n'aka ha wee na-eme gịnị na-echuzuru onwe ha ndị ha chọrọ ka ha rụọ ọrụ. Abịa na family of 5 or 6, ha decide na Okeke ya eje eburu afụ ndị ọzọ niile wee buso Okeke n'isi. Okeke na-ata afụ, Okeke ya atagidekwa afụ until ị malụ na o nwere ọrụ ekelu gị. Mkpa ọ dị bụ ịkpọghachite ọdụ ọmụmụ na ngwuru. Famili ọbụla nwere ọdụ ọmụmụ, nwere akwari ọmụmụ, ebe ha na-eje eme gịnị aga ọfọ. Mebi na ha chọrọ nwa, maọbụ na nwa abịaghị abịa, ebe a na-eje achụ àjà wee kene ọdụ ọmụmụ maka nwa nwoke a mụrụ, ma maka nwa nwaanyị a mụrụ. Ọ bụrụ niile gị anyị fụ na your own family na ọdụ ọmụmụ unu na-emebighị ya kamgbe your great grandfather dị ndụ ma your grandfather dị ndụ, ọ dị mkpa na unu ga-emezi ya. Maka gịnị?
ọ bụrụ na ọdụ ọmụmụ na-adịrọ active, o nwere ike eme a na-amụ imbecile na family, a na-amụ ndị ghara ya. Ịmụọ nwata ọ na-eme ka ọma nzu oke. Ọ bụgodu na bịara ọbịa kechie ọmụmụ, amụgodu nwata nwa ha ya eme gị na ọya ezu oke. Ọdụ ọmụmụ nwere ike ime ụmụaka amụrụ na ngwuru ndị ka dị ndụ life a na-adịrị ha miserable. Ịtụkwara ọdụ ọmụmụ ma mmebisi emebiri ọdụ ọmụmụ nwere ike ime ụmụaka amụrụ na ngwuru life a na-eme gịnị a na-adịrị ha very very miserable. Maka gịnị? N'ebe a nke onye a si bịa, ọmụmụ na-eweta ọmụmụ na ngwuru ewe mebisizie ya, and you expect na ọ ka ga-akwụdolu ụlọ. Zero possible. So mkpa ọ dị na gị nwa bụ onye Igbo ga-agba mbọ wee mezie ọdụ ọmụmụ dị na be nna gị bụ ka ị hapụ ịmụta nwa isi na-adọghọ mma echi, ma ka ị hapụ ịbịa mee gịnị na-achọ nwa ma ị mụọ ọnwụrụ, ka ị hapụ ị na-enwe any kind of setback maritally. Mmadụ edoziri ọdụ ọmụmụ dị na be nna ya ma ọ na-emebi nke emebiri emebi nwere ike ime gị ibute ọnwụ, nwere ike ibute nyanya, nwere ike ibute manner of ill luck, nwere ike ime gị nwa bụ nwaanyị nụọ dị ma mmụ nwa ị na-asị na ọmama oke na-agwọrụ gị ọgwụ. Ọ bụrụ ọdụ ọmụmụ dị be nna gị. O nwere ike gị nwa bụ nwoke ịnụ nwaanyị ya mụtara nwa nwoke ma nwa nwaanyị. Ọ bụrụ ọdụ ọmụmụ dị na be nna gị, agụụ na-agụ. Ọ dị mkpa na gị nwa bụ onye Igbo ga-eme gịnị? Chukwa those things. Maka gịnị? Ka emechie ebe mmiri si eme gịnị abanye n'opi ụgbọgịrị. Imechisi ebe a niile isi enwe all these challenges and problems. Maka na ọ bụrụ na mmadụ nụọ nwaanyị ọ mụtara nwa, ọ bara uru na ịnụrụ nwaanyị. As far as African tradition is concerned, eziokwu ndị ọcha na-asị mmadụ nwere ike ịlụ nwaanyị ya na ya na-abịa years na-emere onwe ha ya nụ. Mana ịbịa n'ala Igbo, ihe eji anụ di na nwunye, menki eji anụ di na nwunye maka ọmụmụ, take it or leave it. Like si na nwunye myopic mindset. Mana mụ na gị na-abụ na main reason African man or Igbo man ji anụ nwaanyị ka ọ mụọ nwa. Onye a pretend gozi si na ọ chọrọ izu ike 2 years before mụọ nwa, ọ ka ga-amụrịrị nwa. Nwa dị mkpa. Mmadụ ọbụla bịara ụwa dịsịa ndụ wee na ọmụrọ nwa, ọkwa abụmọnụ kara aka. So asịzi na nwa dị mkpa. So ọ bụ na imebie n'ọdụ ọmụmụ dị be nna gị ma ọ na ndị nna nna gị ha emebie ya, gị nwa jee chukwa ya. Maka na one thing with mmụọ bụ na mmụọ nwere ike mgbe ahụ ị chọrọ ya okwu ma mgbe ahụ emeli ihe dị anya, mmụọ agba nkịtị. Ọ na-ejegodi ikpe spiritually. Mgbe ọ ya abịa, ọ strike ha na ọ dịrị gị too difficult. Ka hapụ ịdị nọrọ na-asị na onye na-ata gị winch, na onye nke a na-eme gị nka, ma ọ na onye nke a na-eme gị nka, mana ihe dị na ngwurube nna gị. Ọdụ ọmụmụ dị na ngwurube nna gị emebiri emebi. A na-arọzi echukwa. Ọ bụ na onye bụ ihe na-aghasalụ gị ihe. Ịghọtago? So ọ dị very important na ihe eme gịnị? Ihe jiri nwayọọ chukwa ha. So that ka ị magodoro ebe ya bụ mmiri si abanye n'opi ụgbọgịrị. Na-enye ha ihe. Most of all this ọdụ ọmụmụ na-abụ onye mụọ nwa ọkpọkuo ha. Onye ha ugboro ha anụ from generation to generation. Ọ na-abụzi eru na nke anyị asị ọkwa ime ihe anyị mana ya emerozi ọzọ. Mana o rube nwe onye ọcha, ị na-eche ụka every Sunday, ị na-aga aja mass, ị na-eje eti praise the Lord. Friday kunje eme fellowship, Tuesday kunje eme Bible study, ị na-agacha ha ncha. Wednesday kunje eme counseling, ị na-agacha ha ncha. Every month ị na-akụ tithe, every Sunday ị na-eso seed of faith. Mana oru na nke Igbo, ị mara na ihe eme ya once in a lifetime. Onye ka ị na-awọrị, onye Igbo eriri eri. Aghọrị anaghị. And all the very important n'ime gịnị? Reconnect your senses back. Iweghachita brain gị ka iwe ike iji brain gị wee nyere onwe gị aka. Maka na ị na-anya na mba niile dị iche iche na obodo niile dị n'ụwa na-eme ọfụma na omenala ha dị mma. Ha na ọdịnala be nna ha dị mma. Gị nwa bụ onye Igbo eriri eri, ịgbakọta nke gị azụ. Ị na-asị m na ịchụkwa chi gị
na ya echikwazi chi gị again na ịchịkwa ndị ichie gị ọkwa for lifetime. Mana nke onye ọcha ị na-eme ya na-echu ya ka mmiri, iwe kwuru n'ukwu obe na-aya amara, mmiri a na-ama gị n'ukwu obe, anwụ a na-ama gị n'ukwu obe. Isi ka mmiri maba gị, mmiri amaba gị, isi ka anwụ maba gị, anwụ amaba gị. Mana ngwa ngwa ị na-achịtara azụ, made the needful the better for you. Aka nkwa onye nke gị Nwaada Agbaraọma Ụzọ Mmiri. Sitekwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agba afa miri emi, na-alụkwa n'ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ. Ya bụ, ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ ma ozi ị chọrọ izi, ma na o nwere ihe m na-akụzi ị na-aghọtachara ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ọgwụkwanụ nke a nkụzi tata, ma ọ ịchọ ka agbalụ gị afa ma ọlụọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070 373 11663. Ngwa ka emesianụ.